Ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna na ndị enyi, ndewonu. Kedu ka unu mere n'ụbọchị taa? Eji m aka na ahụ siri onye ọbụla n'ime anyị ike, na anyị rahụ n'elu akwa anyị dị iche iche ma kulite n'ụra na-enweghị nsogbu ọbụla na ndụ na ahụ isi ike. Ọ bụrụ otu a ka o si mezuo, ka otuto niile na nsọpụrụ niile na ọjịja mma niile bụrụsịara nke Jehova bi n'eluigwe, bụ onye kere ụwa. N'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Abịakwa m ọzọ n'oge ndị Igbo iwetara ndị Igbo bụ ihe gbasara ndị Igbo na-atọ ụtọ. Ọ maka unu ka m ji wee nọrọ, ndị ihe gbasara Igbo na asụsụ Igbo na-atọ ụtọ. Maka ewepụ unu, ọnụnọ m ebe a maọbụ ọnọdụ m ebe a agaghị adị mfe, ọ gaghị enwe isi. Mana egbughị oge, anyị ga-aga n'iru. Dịka m si na-ekwukwa na mgbe gara aga, onye ọbụla na-asụ Igbo dị mma isuru ya n'isi, ịmalite n'isi suruo ya na njedebe. Ọ wụrụ sọsọ Igbo ka ị na-ekwu, onye nọ nso na-ege ntị ọ maa na ị bụ ezigbo onye Igbo. Ị na-ekwu ya bụ na ị maara ịtụ ilu, ịtụnyekwa ilu, okwu Igbo ahụ ị na-asụ ewee na-aga siriri werere. Ya bụkwa na ị maghị ilu atụ, ọ dịkwa mma na-ekwukwa ihe ndị ahụ ị na-ekwu n'Igbo. O nweghị ihe ọjọọ wụ na ị maghị ilu atụ. Ya bụrụ na-arị na ihe ị na-ekwu bụ ihe nwere isi, bụ ihe mmadụ ga-aghọta, gaa n'ihu na-ekwu ya, atụkwala ụjọ. Ebe m ga-ebido taa bụkwa ebe m kwụsịrị n'oge gara aga, ụbọchị ole na ole gara aga. Ebe ahụ wụ dịka mkparịta ụka anyị na-enwe n'etiti onwe anyị. Anyị na-enwe mkparịta ụka, anyị na-etigasị ya olu oyibo, mana ọ pụtaghị na olu oyibo ahụ anyị tinyere na ya agaghị ekwe ka aghọta ihe anyị na-ekwu ma ọ bụ ebumnobi anyị, kama na ọ kacha mma ka anyị na-ekwu ihe ndị ahụ ka anyị na-akapịa ya ọnụ n'asụsụ ahụ anyị ji malite, bụ asụsụ Igbo. Nke m ga-eji malite ugbu a bụ okwu a na-akpọ, okwu bekee a na-akpọ instead, instead of ma ọ bụ rather than. Okwu abụọ a na-arụkọ ọrụ, instead of ma ọ bụ rather than. Ihe ọ pụtara n'Igbo bụ kama. Ọkwọ na-edu n'anya instead of ma ọ bụ rather than, nke bụ n'olu bekee, ihe ọ pụtara n'Igbo bụ gịnị? Kama. Ọtụtụ mgbe ka ụfọdụ mmadụ na-ekwu okwu, ha asị, bụ ndị Igbo, ha na-asụ Igbo, ha asị instead of ya nwee ijiri ohere a wee kwuo ihe a, ọ na-agba ala gburugburu. Instead of ya nwa iji ohere a wee kwuo ihe a, ọ na-agba ala gburugburu. Rather than inye gị ihe a, ọ ka mma ka m tụfuo ya n'ime ọhịa. Rather than inye gị ihe a, ọ ka mma ka m tụfuo ya n'ime ọhịa. Rather than ma ọ bụ instead of bụ okwu bekee, mana ọtụtụ mmadụ na-ewebata, ọtụtụ ndị Igbo na-ewebata ya na mgbe ha na-asụ asụsụ Igbo na mkparịta ụka. Anaghị m asị na onye tinyere ya n'okwu asụsụ Igbo mgbe ọ na-ekwu asụsụ Igbo na mkparịta ụka ya na onye Igbo ibe ya na-enwe amaghị ihe, kama onye ahụ mere ya n'ihi ọ gaghị adịchara ya mfe itinye ihe mkpụrụ okwu bekee abụọ ahụ nke pụtara otu ihe, ihe ọ pụtara na Igbo, ya wee wụrụ ya. Nke ọzọ bụ ihe a na-akpọ unforgiving n'okwu bekee, unforgiving. Ọtụtụ mgbe ka ndị mmadụ na-ekwu okwu nna nwoke a dị unforgiving, na onye a nwere mmụọ, onye a nwere mmụọ, onye a nwere mmụọ anaghị eji, onye a bụ onye na-anaghị agbaghara mmadụ. Ọ na-esika ike hụ ebe ọ gbaghara mmadụ ma mmadụ mejọọ ya. Ọ bụ ya bụ ihe okwu bekee ahụ, okwu mkpụrụ okwu bekee ahụ bụ unforgiving, ọ bụ ihe ọ pụtara n'Igbo. Mmadụ na-anaghị agbaghara mmadụ, na-anaghị eji ike agbaghara mmadụ, ma ọ bụ onye na-anaghị agbaghara mmadụ ihe ahụ onye ahụ mere ya bụ ihe na-ewe ya iwe n'obi ma mmejọ mmadụ ibe ya mere ya. Nke ọzọ wee bụrụ ma nwere ndị dị otu ahụ, ndị isi abụ okpu, ndị a nweghị ihe ọ sọrọ gị mee, rịọ ha na ị mejọrọ ha, ha agbaghara gị. O nwere ndị dị otu ahụ nọ n'etiti anyị. Nke ọzọ bụkwa n'okwu bekee, okwu a na-akpọ "I am sorry" ma ọ bụ "I am sorry", "I am sorry" ma ọ bụ "I am sorry". Okwu ahụ, ọtụtụ mmadụ na-ekwu ya ma ha na-enwe mkparịta ụka n'Igbo. Kama ha ga-asị, "O wutere m na ihe m mere gị ụnyaahụ, okwu ahụ ị gwara m bụ ezigbo okwu, n'agbanyeghị na m kwuru okwu ọjọọ, o wutere m." Ya m kwuru ebe a, ihe ọ pụtara bụ mmadụ ịsị na ihe o mere wutere ya, otu o si kpasị gị agwa, otu o si kpasị onye ọzọ agwa, ma ọ bụ okwu ọnụ ya, ma ọ bụ ihe o mere na o wutere ya. Mmadụ, ihe ọ pụtara bụ na onye ahụ na-egosipụta na o wutere eziokwu site n'ịsị ya n'okwu bekee, ọ sị, "I am sorry." Okwu ahụ a na-akpọ "I am sorry" n'okwu bekee, ọ na-eme ka ọtụtụ ihe bụ ihe ọghọm ga-apụta n'okwu maọbụ mmejọ mmadụ mejọrọ ibe ya ka o belata maọbụ ka ọ ghara ime. N'ihi gịnị? Mgbe ị mejọrọ mmadụ, gosipụta na ị mejọrọ onye ahụ, sị ya na emejọọla m gị, gbaghara m, emejọọla m gị, biko gbaghara m, ọ na-eme ka iwe na ọnụma onye ahụ ị mejọrọ ka o belata. Ọ wụrụ ihe ọ chọrọ iji egbe, o buru mma. Ụfọdụ mgbe, ma egbe ma mma, edewe ya. N'ihi gịnị? Okwu dị nro na-eme ka ọnụma laa azụ. Okwu dị nro ahụ bụkwa gịnị? Ọ bụkwa n'otu "Gbaghara m, ihe m mere gị adịghị mma." Imeela ka obi onye ahụ zee na ihe ọjọọ bụ n'obi ọ gaara eme gị. Nke a wee bụrụ ya. Nke ọzọ bụ nke ndị mmadụ na-eme, ha na-akwu n'okwu, ha na-akpa mkparịta ụka na Igbo, ha sị, "Nne m, ọ dị very assuming, ọ dị very unassuming. Nne m dị very unassuming." Unassuming bụ okwu bekee, mana ikwuru ya ebe ọ ga-adaba adaba n'Igbo, "Nne m bụ onye na-anaghị egosipụta onwe ka e wee hụ na ọ bịara, ma ọ bụ ka e wee mata ya, ma ọ bụ onye na-eme ihe ọbụla a na-eme, ọ gbachapụta." Ọ bụ eziokwu na ọ nwere ike o toro ogologo ikwu otu ahụ, mana ọ bụ ihe ọ pụtara ekwuo ya. Kama a ga-asị ọ dị unassuming, asị na ọ bụ onye na-anaghị ebupụta onwe ya ka ọha na-elelewe ya mgbe ọbụla. Ikwuo ya otu ahụ, ọ daba. Ọ bụkwa ya. Nke ọzọ, okwu a na-akpọ "unfortunately". "Unfortunately" a bụ okwu bekee. Ọtụtụ ndị mmadụ na-eme, ha na-eme mkparịta ụka, na-enwe mkparịta ụka n'Igbo, ha etinye ihe dị ka, iji maatụ, "Tupu m erute ebe a a na-eme ihe ahụ, unfortunately, nri a na-eke agwụla." Kedu ihe wụ "tupu" na bekee? "Tupu" na bekee bụ gịnị? Before. Ya mere mgbe ụfọdụ n'ụka, ndị mmadụ na-asị, "Before m na-emechi anya m emepe ya, ịkwafuola site ebe a," ma ọ bụ "Tupu before m na-emechi anya emepe ya, isi n'ebe a gbafuo." Mana ebe ọ ga-adabacha ọfụma bụ, "Tupu m emechi anya mmepe ya, isi n'ebe a gbafuo," kama a ga-eji "before" nke bụ asụsụ bekee. Ya wee wụrụ gịnị? Ya wee wụrụ ya, okwu ewee na-adaba adaba otu o si wee dị. Abịa nke ọzọ wụ, asị gị na mmadụ dị unapologetic. "Unapologetic" bụ asụsụ bekee. Ọ sị, "Ihe ọ sọkwara unu mee, nwoke ahụ dị unapologetic. Ihe ọ sọkwara unu kwuo, nwaanyị ahụ dị unapologetic." Ọwụ eweta Igbo, eweta okwu bekee dị ebe ahụ, agwakọta ya. Mana ị chọrọ ikwu ya, hapụ iji okwu bekee ahụ bụ "unapologetic", ị sị, "Nwoke ahụ anaghị arịọ mmadụ mgbaghara ma o mejọọ onye ahụ." Ọ bụ nwaanyị ahụ enweghị ike ịrịọ mmadụ mgbaghara ma o mejọọ onye ahụ. Ọ bụ ya bụ ihe unapologetic bụ okwu Bekee pụtara n'Igbo. Anyị na-ekwu ya, anyị ekwuo ya ruo n'isi. Nwoke ahụ enweghị ike ịrịọ mmadụ arịrịọ mgbaghara ma o mejọọ onye ahụ. Nwaanyị ahụ enweghị ike ịsị mmadụ gbaghara ya ma o mejọọ onye ahụ. Ọ ya bụ.